The polling units. INEC has said that every eligible voter must vote. To achieve this, one, I and others will make sure that persons with disability vote first in the polling units. Two, ensure that the ill, pregnant women, nursing mothers, the aged, and the weak are given preference to vote first. And three, make sure that you vote, then wait peacefully 300 meters away from the polling unit until the votes are counted and pasted at the venue in line with the Electoral Act. And fourth one is do not allow any unauthorized person to carry the ballot box at any point. Don't see that 2015 elections is violent free. This National Electoral Commission, INEC, Enugu State, is calling on all citizens, including women, youths from the age of 18 years and above that have not registered before, people with disabilities, to go and register at the ongoing voter registration exercise to enable them participate fully during the 2019 election. Visit INEC office at local government council office or other registration outlets. Registration starts by 9 a.m. to 3 p.m. Monday to Friday, except on public holidays. This opportunity is for people who want to transfer their permanent voter card, replacement of lost and defaced permanent voter cards, correction of names, picking up of already printed permanent voter cards. Remember, it is an offense to register twice. Registration is free. This message is from the Office of Independent National Electoral Commission, INEC, Enugu State. Adema oka parapa adịghị eliwa ngwụrụ oge eji ama ihe ikwesịrị ime nakwa ọlụ ndị INEC na-alụ na-ejifu na ihe ọkwa ọchịchị obodo anyị gara nke ọma iluona. Ọ bụ n'oge a ka ndị INEC na-anọ ebe a na-akọwara anyị oke na ọlụ dụala anyị na oke na ọlụ dụkwara ha ihe gbasara ihe ọkwa n'obodo anyị bụ Nigeria. Ekele ngị nwafọ Igbo ebe ọmụrụ n'owe na-aga Igbo. Abụ m Chizie Ani. Ọ dị mma, anyị ga-agbapụ ya ọsọ ozugbo maka na ofu agadaga nwaanyị mara mma si n'ụlọ ọrụ ndị INEC na-anọchite ha ogwu ya ga-echinchim ebe a na-ịkọrọ anyị tata isiokwu nke anyị ji bịa bụ oke na ọlụ dọọlụ ndị INEC n'oge ndị otu ndọrọndọrọ ọchịchị na aha ọkwa ha. Ya bụ ihe ha na-eme, ihe ndị INEC na-eme tupu na ọ bụ oge ndị ndọrọndọrọ ọchịchị otu dị iche iche na-ewepụtasị na ọ bụ onye a ga-anọchite ya na ihe ndị ọzọ dị iche iche. Ya ka anyị ga na-atinye ọnụ, mana tupu anyị gaa n'iru, ada anyị nwanyị Oriakụ Mrs. Ifeoma Roselyn na Ezeugwu, biko kenere anyị ndị Igbo. Igbo bụ Igbo, ekene m unu. Daarụnụ ka unu ga-agbakọta ịga anyị ntị n'ụbọchị nke tata. Ọ dị mma, ezi nwanyị. Ọ dị mma, ka anyị gbapụ ya ọsọ. Gịnị bụ oke na ọlụ dịara ndị INEC na oge ndị otu ndọrọndọrọ dị iche iche na-akwadobe ịghọ onye ga-anọchite anya ha n'ụzọ dị iche iche nke ha na-akpọ primaries, ya bụ party primaries, ịghọ ọkwa ndị ga-anọchite anya ha. Ihe ndị INEC na-eme, ya bụ ndị Independent National Electoral Commission, ọlụ dị alva na ndị otu ndọrọndọrọ ọchịchị chọọ ịghọ onye ga-anọchite anya ha. Gịnị bụ ihe unu na-emegasị, ya bụ ndị INEC? Daalụ, nwoke mara mma. Anyị maara na ọ bụ INEC ka ọ dịrị n'ụzọ pụrụ iche ị na-elekọta na ị na-ahụ na otu ndọrọndọrọ ọchịchị dị iche iche na-eme ihe ha kwesịrị ime
dịka o si dị n'iwu ha bụ ndị ndọrọ ndọrọ ọchịchị ahụ. Iwu kwadoro na ọ bụ INEC ka ọ dịrị ime nke a. Maka nke a, INEC nwere oke na ọrụ dị iche iche ma ọ bụrụ na ndị otu ndọrọ ndọrọ ọchịchị na-achọ ịhọpụta ndị ga-azọrọ ha ọkwa nke akpọrọ n'ọnụ oyibo party primaries. Nke izizi bụ na ndị pati afọ ga-agwanata ndị INEC oge nya ụbọchị ha ga-emenya bụ nhọpụta, gwakwazie ha ebe ha ga-abịa, gwakwazie ha ebe ha ga-anọ eme ya, gwakwazie ha oge nya time, mbọsị, oge na ebe ha ga-anọ wee mee ya bụ praịmarị. Nke bụ eziokwu bụ na ọ bụ na ndị INEC anọrọ ebe ọbụla a na-eme nhọpụta nke nọ n'ime pati, nhọpụta afọ a garọkọ oziri ezi dịka iwu si. Ya bụ ọ bụrụ na ndị otu INEC maọbụ ewere ndị ha zipụ ha ji nọchite ya ha ebe a na-enweghị ihe a na-eme were isi, ya bụ na ndị otu ndị INEC ga-anọrịrị ebe a wee fọkọ ihe niile si gaa. Ndị INEC ga-anọrịrị ebe ọbụla a na-eme praịmarị, mgbe ọbụla ndị pati na-eme ịhọpụta ndị nke ha, ọ bụ praịmarị ma kọngres, ndị INEC ga-anọrịrị ebe ahụ jiri anya ha na-abụ fụ ka ihe si gaa, neneta ma ha na-emekwara ya dịka o kwesịrị, ma ha sokwa usoro dịka iwu ha bụ ndị pati si dị wee menya bụ nhọpụta n'etiti onwe ha. Ọ dị ma ha mesizie nke a họpụtasịzie ya, ọ bụzi na ewezi ka ha chọzie na onye ha họpụta na ha chọrọ ịgbanwe ya, ma ọ bụ na ha chọrọ ka onye ha họpụtazie na ha chọzi ka onye ha nọchite ya, ma ọ bụ na onye ha họpụta nwụrụ anwụ, kedu ihe ndị INEC ga-eme? Dịka iwu si wee dị, ọ bụrụ na ndị pati emechaa nhọpụta n'etiti ọha nke a na-akpọ praịmarị, mechaa ya nnọọ bịa wetara ndị INEC aha ndị ha họpụtara ga-azọgatịra ha ọkwa ọchịchị dị iche iche, ha wetakwa ha n'aha ndị afọ na nke ndị INEC wee nye ha. Ha enwerezi ikike ọbụla ịgbanwe afọ ọbụla ha nyegoro ndị INEC, sọọsọ ma ọ bụ ụdị ihe na-abụọ mere. Nke mbụ bụ na onye afọ na onwe ya bụ onye chọrọ ewepụtagoro ka ọzọ ọkwa ọchịchị afọ jiri aka ya na onwe ya si na ya ama nzọzi, o dekwe ya ede, were aka ya na onwe ya bịa jee nye ya ndị otu ndọrọ ndọrọ ọchịchị ha, ndị otu ndọrọ ndọrọ ọchịchị ha wee wetere ya ndị INEC. Ọsọsọ n'ọnọdụ nka ka enwere ike ịgbanwe afa onye wetegoro ndị INEC, ma ọ bụkwazi dịka na ọ bụrụ na onye afọ onye wepụtagoro ka ọzọ ọkwa ọchịchị na ọ bịaziri nwụọ tupu azọnya bụ ọkwa ọchịchị, sọsọ nke a bụ ohere na-abụ enwere ike ịgbanwe afọ onye ọbụla emechegoro ya bụ pati praịmarị n'aha dịka ndị oyibo si asụ ya, wee wetara ya ndị INEC. Sọsọ ọnọdụ na-aba bụ ihe ga-eme ka a gbanwee afa dị etu ahụ. Ya bụ ọ bụrụ na onye ha wepụta nwụrụ anwụ, ọ bụ na ọ nwụọ tupu eme ya bụ ntụliaka. Ọzọ bụ ọ bụrụ na onye afọ na onwe ya na mmadụ nwere ike ojekata ije ọfụ na ije a na ya ma njenwuzi ya, o jiri aka ya na onwe ya dee akwụkwọ wegara ya ndị otu ndọrọ ndọrọ ọchịchị ha, pati ha, ndị pati ha wee wetezi ya si na onye a na ọ chọrọzi ịga. Ọ dị mma, ada nwaanyị, ị na-anya ịfụ na oge ụfọdụ ha họpụtacha ọkwa a na-ewegasị ndị kwe na ndị ekwe, ịma na ebe ndị mmadụ gbekasị mee ihe a na-ewe ndị kwe na ndị ekwe na ndị a na ha chọrọ nke a na ha chọzi nke a. Ọ bụzi na-eweziri ka ha si wezie họpụtacha ọkwa ewebezi ihe dịka ọgbaghara, ndị ụfọdụ kwe na ụfọdụ ekwe, kedụzi oke na ọrụ dị alụ ụnụ, kedu ụzọ ndị INEC si ụzọ a ga-esi dozie ụdị ihe dị otu a? Oge niile na ọ na-abịa emechakwa ma ya bụ nhọpụta n'etiti onwe ha, ewetezi aha, oge ụfọdụ enwebe ntamu maọbụ enwebe ọgbaghara na ọ bụ afa na ọ bụ onye nke a bụ onye meriri oge ha mere, na ọ bụ onye nke a na ọ bụrụ na-ekwazia na ọ bụ afọ ya dị. Nsogbu dị etu a na-adapụta na ebe ndị pati nọ oge ọbụla. Ndị INEC na onwe ha
a nwerekwanụ ike ọbụla ije tinye onwe ha na ije dozi na ọ bụ na onye nke ma ọ bụ na ọ bụ onye nke ọzọ maka na iwu bịara kechie ndị INEC aka na ọ bụ sọsọ aha ndị isi ha na pati nya n'oyibo ndị na-achị ha hierarchy party hierarchy n'ime obodo ha wetara ha nke a na-akpọ executive ndị party hierarchy wetara ha n'ọnya bụ ihe ha mma ọ bụgodorori na ha nwere ike n'anya dịka oge ha ji ejeje neneta ihe afọ ma ọ bụrụ onye a onwere ụzọ ọbụla iwu nyere ha ohere ịbịazasị mba na ọ bụrụkwa onye a na ọ bụ onye nke ọzọ na ọ bụzi ndị afọ bụ ndị na onye maọbụ ndị a na-ekwu na ọ bụ onye dị etu a maọbụ onye nke ọzọ bụ onye eziokwu nwetara mmeri oge emere ntụli aka n'etiti onwe ha bụ ndị ọdịzi ijebe n'ụlọ ikpe sosie ndị INEC nwere ike ime bụ inyere ha aka dịka na pati aka ha ọ bụ na ha ama nje n'ụlọ ikpe oge ụfọdụ ifu n'ụlọ ikpe ga na-ekpe ote aka o nwere ihe o tekwa n'aka ọ ga na-adọtị oge olu kwesịrị iji họpụta o nwere ihe ọzọ ndị ewepụtara a na-akpọ n'oyibo alternative dispute resolution ya ụzọ ọzọ enwere ike isi wee dozie okwu ma anyị ejena na ụlọ ikpe ọtụtụ oge ya bụ ụzọ ọzọ afọ ọ bagokwa uru n'idozi ụdị esemokwu dị etu a enwere ike akpọkọtazie ndị afọ niile dị bụ ndị a na-enwe ọgbaghara n'etiti onwe ha agwacha ha okwu ma ọ bụ nyechara ha aka ha wee jirizi aka ha n'onwe ha mezie esemokwu dị n'etiti ha ha mezie esemokwu dị n'etiti ha ihe adịbakwa mma dịka enwere taịm ha kwesịrị iweta aha dị etu a ndị a ka ndị INEC ga-anabata INEC nwere ike ije zọbara onye ọbụla zọbara onye nke ọzọ maka na ọka iwu si wee chọọ ya ọ dị mma ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ọ bụ anyị na oriakụ Ifeoma Roslyn Ezeugwu nke si n'ụlọ ọrụ ndị INEC bụ ihe na-akọwala anyị oke na ọrụ dụalụ ndị INEC n'oge ndị otu ndọrọndọrọ dị iche iche na ahọ ndị ga-anọchite anya ha nke ụmụ bekee kpọrọ party primaries ya bụ oke na ọrụ dịalụ ndị INEC n'oge ndị gbasara ihe ndị otu ndọrọndọrọ ọchịchị na-eme tupu ha ahọọ ọkwa onye ga-anọchite anya na n'ọkwa dị iche iche a na-azọ azọ tupu atụnyere ha ọ na-akọkwa ịmụ ihe dịgasị iche iche ka a ga-esi wee mee ya oge na-adịghị anya ị ga-eso wee jụọ ajụjụ ole na ole gbagwojughị anya cheta na isiokwu anyị bụ oke na ọrụ dị ara ndị INEC n'oge ndị pati bụ otu ndọrọndọrọ na aha ọkwa ndị ga-anọchite anya na ọkwa na-azọ azọ tupu ha ewepụta mmadụ si na onye a ka ha chọrọ ka atụnyere ga-anọchite anya n'ọkwa dị iche iche na Naịjirịa ewere usoro ha si eme ya anyị na-aga n'ihu abụ m Chizi anyị na-abịa National Electoral Commission calls on all Nigerian citizens living in Enugu State to visit the polling stations where he or she registered in the 2010/2011 exercise to collect a permanent voter card. Moya ha họpụtara ewe ka ị ga-esi hụrụtara ya ka ebe ọ dị n'iwu ma ọ bụ iwu metụtara ya ọzọkwa ka anyị dọọ ha aka na ntị ka ha nụ ya ngwadarụ ọ bụrụ na anyị jee na akwụkwọ na ya iwu na-achị nhọpụta ọchịchị a na-akpọ Electoral Act na mpaghara nke 33 na section 33 iwu kwuru na ọ bụrụ ha na otu ndọrọndọrọ ọchịchị ọbụla ewetara ndị INEC ha wetacha ha na-anye ya ndị INEC na ha enwerozi ike ọbụla onye ọbụla bụ onye a họpụtara ọfụma dịka esikwa wee dee ya na mpaghara 32 na onye ọbụla na afọ ọbụla ha submitiri etu a ewetara anyị na onwerozi ihe dịka ịgbanwe aha dị etu a ijezie na mpaghara nke 35 ọsịzịa na ọ bụrụ na o nwere onye ọbụla ewetara aha ya n'otu a nye ndị INEC mana onye afọ na onwe ya jiri aka wee dee akwụkwọ
ọ bụrụ ikwu n'ọnụ na ị ga-edenata akwụkwọ ide akwụkwọ wegara ya ndị pati ahụ bụ ndị a nyere ntụziaka n'ọgụ ga-ejere ha ha wee wetaziere ya ndị INEC na ịchọrọzi na ịma njezi sọsọ n'oge akwa ka e nwere ike inyezi pati ohere ka ha nwee ike wetakwa ahụ onye ọzọ ma onye ga-emekwe nke a ga-emenata nke a ma oge ntụliaka afọ ga-afọ ihe dịka abalị 45 na 45 days na oyibo ijekwezie na mpaghara nke 36 o wee kwuo na ọ bụrụ na onwe ka onye ewetegoro aha ya nọ na-azọkwa ọchịchị n'aha pati ji wee nwụọ maka na ọnwụ dị mberede ọ bụ na onye dị etu anụ a wee nwụọ tupu emenya bụ ntụliaka ọchịchị na a ga-enyekwezi pati ohere ka ha nwee ike weta onye ọzọ a ga-enye ọ bụgodoro na onye afọ na-emezi ya bụ ntụliaka ma ọ bụ n'echi ya ihe emebụ na a ga-akwụsịzi ime ya bụ ntụliaka afọ n'ezie ndị pati ohere ihe dịka mkpụrụ abalị 14 ka enwezi ike wee weta aha onye ọzọ wee mmekwazi anya bụ ntụliaka. Ọ dị ma ihe niile nwụta n'ihe a bụ na etelere azụ n'ọm ndị otu ndọrọ ndọrọ ka ike niile dị n'aka iweta onye ga-anọchite anya ha n'oge a na-azọ ọkwa. Etu iwu si wee kwuo ya. Ọ dị ma anyị ga-agbapụzi ekwentị anyị mana olu ịnụchara ugbu a bụ olu oriakụ Ifeoma Roslyn Ezeugwu bekee wee kpọọ Party Primaries 09023111009 maọbụ 09097711009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu. Onye na-akpọ biko gịnị bụ afa gị? Kwụsị okwu ike. Isi na afa gị bụ gịnị? Anya Egbuna m. Gaa n'iru. Ka ebe ka ị sara Anya Egbuna m? Ọ dị mma, gaa n'iru. Ọ dị mma mana ihe anyị na-akọwagodo ugbu a ka anyị kapịgoro isiokwu nke anyị ji ebe ọnụ bụ oke na ọrụ ọla tupu ebido rịba na ime ndọrọ ndọrọ ọchịchị ihe a ga-eme na ihe INEC na-eme tupu ahọpụtara mmadụ wee banyezie na a na-atụ elu mmadụ. Ọ ya ka anyị na-ekwu na nke taa. Onye na-akpọ mana a ga-atịkwa ya ọnụ. Onye na-akpọ gịnị bụ afa gị? Towofo ebe ka ị si akpọ? Esi m amụrụ akpọ na Nkano. Towofo gaa n'iru. Oke, nke m ajụ ka m nwere iju. Ajụ bụ otu a na-esi elekshọn dịka nke eme n'Ekiti steeti, ọ sị na ụlọ aka dị n'ime ya. A na-eme na ndị na-agụ data elekshọn na ha mara ihe a na-eme. Ha ada meti elekshọn, ọ sị na ụlọ aka dị n'ime. Ọ bụ na ndị INEC anaghị agụ ọnụọgụ kpatara ụlọ aka ji adị n'ime shi, ọ bụ na ọ bụ ọsọ emeriri shi, ọ bụ na ego na-eme eji asị na ụlọ aka bata n'ime maka nke eme n'Ekiti steeti ọ sị na ụlọ aka dị n'ime ka ihe na-ebutekere ihe a. Ọ dị mma, a ga-aza gị ya anyị were ofu azakọta ya ọnụ ọka ofu ihe aha Anya Egbuna m zụkwa ka ị ka na-agụ. Onye na-akpọ gbadata ekwurekwu gị. Onye na-akpọ biko gịnị bụ afa gị ebe ka ị si akpọ? Ịma gaa n'iru. Ajụ m chọrọ ịjụ bụ INEC Enugu na nke Abuja ọwụ ofu ihe dịka na o nwere nke a na-abịa bịa mechie praịmarị asị na na-esi Abuja wee bịa ndị otu nke anụnwa kandideti nke anyị wee kporo ndị Abuja na-eme na War Hotel, ndị nke ekpokwo ndị Enugu na-eme na War School Field, emechezi asị gị na na-esi Abuja nke a si Enugu ọgbaghara adụ na ndị nke mekwe praịmarị ndị nke ọzọ eme praịmarị ya ka m chọrọ ịghọta INEC Enugu na Abuja ọwụ ofu ihe. Ọ dị mma, tupu anyị agaba n'ihu ịnara okwu ndị ọzọ, ọ dị m ka na-anadị ya ewere ihe metere na
na ntụliaka mmadụ ocha n'ebe a nọ mee ya kedu ihe mere na edeme ụdị ha ihe ọzọ jụkwara bụ maka ndị ji ego azụrụ ibinye aka ndị mmadụ agmaza nke a anya egwu na nzọ na onye nwaọfọ jụkwara ọkwa ofu ajụjụ aka ha na-ajụ nke mbụ bụ na ihe iwu kwuru dịka anyị si arụkwa ọrụ bụ na ebe ọbụla nọ wee kpokọta ihe metere na ntụliaka na-edenyeche ya n'akwụkwọ ekwesịrị idenye ya o nwere akwụkwọ nke ọzọ anyị na-akpọ Form EC60E a na-edenye eji amado na ebe ọbụla anọ mee ya ọ bụrụ na ọ na polling booth ọ bụrụ na ọ bụ na ward ọ bụrụ na ọ bụ na steeti collation center ebe ọbụla anọ wee kpokọta maka ntụliaka emechagha na ede ya mmadụ okwu ebe a onye ọbụla na-aga nwere ike ịfụ ka o kwesị wee gaa na ebe a na-eme ya ọ bụrụkwa na emere ya n'Ekiti amara m ihe kpata na ha emere ụdị ha ihe gbasara iji ego wee zụrụ votu ndị mmadụ ịma na ihe ọbụla mere na na-atụ ndị INEC aka a na-atụ anyị aka anyị ada agọ nke anyị na-ezo iru anyị maka na ọ bụ ọrụ anyị na-arụ mana anyị na-arụ ọrụ afọ ọ bụrụ sọsọ anyị nwa bụ ndị oke na ọrụ dịrụ o nwere ndị oke na ọrụ dịrụ dịka ma gị nwa bụ onye ji vootu gị jee mmadụ egoro gị were ego onye gị ka o nwee ike iwe nwee ike tụnyere ya gị nwa na onwe gị nwere nsogbu ọ bụrụkwa na ọ bụ onye ọrụ INEC ma ọ bụ onye ndị INEC ziri ọrụ jekwere nara ego wee mee ihe na-ekwesịrị ime onye afọ mana ya dara iwu onye ọbụla dara iwu mana iwu ọbụla dara ada nwere afọ ya bụ onye ọbụla nyere ego azụ ma onye na-ala ego azụ ha niile dara iwu ma onye na onwe ya were maka ego were ọ bụrụ na ị chọrọ ịtụnyere onye nke ịtụnyere onye nke ọzọ ọgụ maka bụ onye dara iwu nwee nsogbu maka na obodo anyị ma mbọ niile ndị INEC na-agba ịkọwatara ndị mmadụ ihe ha kwesịrị ime oke na ọrụ dịrị ha ka ha ga-esi mata na ihe anụwa bụ vootu ha bụ ikikere ha nwere na onwere ihe ọbụla mmadụ ga-enye gị ka i were ikikere ga-afụ wee refuo ekwuchekwa ihe ndị a niile mechie ma stakeholders meeting a ga-eme nka maka election kwuchi ihe niile ịfụkwa na abịakwazịa na anya bụ mbọsị a ga-emezi ọ bụrụ ihe ọzọ bụ ihe na-eme ọ bụrụ ihe ziri ezi ndị INEC ada akwado ya ọ bụrụ na unu na-ege m ihe niile a na-ekwu na igwe na n'ikuku na ihe dị na news eri mechara ya bụ ntụliaka nke Ekiti ndị INEC pụtara kwuo ha na ha afụrụ na-enwere ihe dịka ndị mmadụ ire their voters rights ha ree ya nara ego mana ọ bụrụ na onye na-eme ya bụ na-arụ ọrụ elekshọn nọrọ na ihe dịka tebụl a na-arụ ọrụ anọrụ n'ebe ni wee na-eme ihe ọ ga-ahapụzi ọrụ ya wee jee chụwa ndị a nwere ndị bụ ndị na-afụ maka nchekwa obodo nya ndị polisi na ndị ọzọ ha na ebe ahụ onye INEC sigodo onye polisi jee jide onye na-eme ha onye polisi ejere onye INEC ọ ga-eti ya maka na ekere ọrụ eke onye ọbụla nwere ọrụ ya ihe niile mma na ihe gara Ekiti bụ na o nwere ihe ọbụla rụrụ arụ ebe afọ dịka ga-asị na ọ dị direct ka m sụọ ya n'oyibo na ọ dị direct na ebe ndị INEC nọ nọ ihe ndị mmadụ na-eme anyị nwa na onwe anyị ga-abụkwa iwu nye anyị ikikere zuru oke maka na usoro iwu eji hibe unu ka unu na-eso yes ọ dị mma onye nke ọzọ wee jụọ maka ogo ma nke nọ n'Enugu ma nke nọ n'Abuja ofu ụlọ ọrụ ka anyị bụ anyị adịrọ ịbụ isi ụlọ ọrụ dịrị na Abuja akwa ya isi ịma ya nwere na hierarchy ọ bụrụgodị ihe ọbụla a na-eme ọ bụrụ na nke nọ na steeti kwuo ihe nke nọ na Abuja si na ọ bụ etu a ka ọ dị ịma na enwere isi nwee isi nya ọ abịaza debe nke ndị nọ n'okpuru kwuru na nke ndị nọ n'isi kwuru ọ nke onye isi ka a ga-ewe nya ha niile bụ ofu mana ịfụkwa na ihe niile na-arụrụ chi ha sikwa n'ime ebe ndị pati nọ wee bịa ọkwa ha na-arụrụ ihe ndị a niile ndị obodo ndị obodo onye ọbụla nwere ụta nke ya maka na dịka isi ego ị na-anazi ego ka gịnị wee mee ọ dịrọ mma ndị be anyị ga na-amụta ihe
ego niile a na-asụnye na ịbịa na igwe na-ekwu okwu n'ikuku na-akụziri ndị mmadụ aka na na-eji ebe niile na-akpọ okwu nke a na-akpọ nke ọzọ ekwuchie ha ncha niile ejezie na field mbọsị a ga-eme elekshọn ị na-afụzi ndị mmadụ a na-eme ihe ha na-ekwesịrị ime ọ dịrọ mma anyị nwa na nwaanyị bụ ndị Naijiria anyị ekwesịgo ka anyị ọ bụrụ oge ọbụla anyị bụrụ tata a na-akpọ demokrasi anyị nasent demokrasi mba anyị onye nwata gbara arọ iri onye na one ya bụ ọchịchị onye kwuo uche n'obodo na Naijiria anyị ka anyị ekwesịgo ịmata ihe anyị kwesịrị ime ọ dị ma garịrị biko gịnị bụ afa gị Kenechukwu ume onye isi anyị ekele m ekele gị daalụ nna m daalụ onye okwu m doro anya maka na onye na-edere akwụkwọ ọdụ ndị na-elele ihe na-eme ebe ahụ ịma ndị na-eme ndị na-achụ mmadụ na ọ na-anara ego ị na-ede akwụkwọ ịma mgbe ụzọ labụ ọdụ ndị edebere ebe ahụ polisi na ndị amị na ndị juru ebe ahụ ma ndị okwu ndị ọcha ma okwu onye okwu mmemme ebe ha nọ n'ebe ahụ arụ na-eme ọhịa gwara ha ka ha mee mana ọdụ ọmụ mma n'obu ekere ọrụ eke ụlọ ikpe were ihe a na-ekpe ọ bụrụ na ije n'ụlọ ikpe enyochasịa ya ọ bụrụ na onye ikpe mara etu a kpọgoro ya bụ elekshọn ka o si gaa o nwerezi ihe ndị INEC nweziri ike ime dịka ije kagbuo maọbụ si na-emetere ya ọzọ nwezi ọ bụzi onwe ndị ọ na-ewute ndị ji ihe gosiri na ihe a eziokwu adịrọ ka ọ dị ha jewezie n'ụlọ ikpe ihe ụfọdụ ihe dịka mkpụrụ ụbọchị 21 na edebegori ụlọ ikpe ga-enyocha ihe ọbụla na-agara ọfụma maka ntụliaka ọbụla so ndị a ka ọ dịziri ịgazi n'ụlọ ikpe a jeje nye mkpesa ha eneba ya anya enebekwu ya anya ọ bụrụ na o nwere ihe ha kwuru bụ eziokwu ha kagbuo ya asịsị ji emegharịa ya ọ dị mma onye na-akpọ ekene gị nwanne anyị dị mma biko Emeka ngwa bee ya nke na ọ ga-asụgo anyị kwarapụ daalụ ya bụ Mrs. Ifeọma ezigbo nwa amaala Naijiria Emeka bee ya nkenke n'oge na-asa Emeka daalụ anyị ga-ekwugide ya etu a banyebe ndị be anyị na isi tabi ime ọfụma ọ bụ anyị na ndị INEC na-akpara ụbụ anyị na-ekwu oke n'ọrụ dọrọ ha n'ihe ọkwa ọkachasị na ndị otu ihe ha na-eme n'oge ndị otu ndọrọndọrọ dị iche iche na-ahọpụta onye ga-anọchite anya ha n'ịzọ ọkwa dị iche iche n'ala anyị ọ bụ anyị na Mrs. Ifeọma Roselyn Ezeugwu na akọrọbụ na mpịachi biko kedu ihe ị ga-agwa ndị Naijiria na-ege anyị ugbu a ịma anyị na-achị ya n'isiokwu anyị ji wee mere isiokwu nke ụbọchị nke tata nya oke na ọrụ dịrọ ndị INEC n'ihe gbasara nhọpụta n'etiti ndị ndọrọndọrọ ọchịchị anyị na-ayọ ndị ndọrọndọrọ ọchịchị ka ha na-eme ka nhọpụta ha na-eme n'etiti onwe ha bụrụ ihe kwụ ọtọ ka e na-enwe eziokwu na-enwe ụzọ ziri ezi esi eme ya ka e na-enye ndị otu ha ohere onye ọbụla chọrọ ịzọ n'etiti ha ka ewepụta ya enye ha ohere ha zọọ ya onye ọ danyere onye afọ ewere ọ ga-enye aka ka ọrụ ndị INEC dị mfe ọ dịkwa mma ka ọ bụrụ na ndị be anyị na-agụkwa iwu na-achịkwaba ihe gbasara nhọpụta ọchịchị ma nke iwu nke obodo anyị ka ha nwee ike marụ
iwu na ọrụ na oke dịrị onye ọbụla maka ọtụtụ oge ndị mmadụ a na-ata ndị INEC ụta ma nke ọ bụ ọrụ ha ma nke na-abụrụ ọrụ ha a na-akpọ ndị INEC. Ọ bụrụkwazịarị na esemokwu adapụta n'etiti ndị ahọpụtara n'etiti ndị si na ahọpụtara ha kama ije n'ụlọ ikpe ihe gbasara ụzọ ọzọ eji ekpezi okwu dapụtara n'etiti ha dị nke a na-akpọ ADR ha tinyekwa ya n'ọrụ ọ ga-enyekwara ha aka ka mma. Ọ bụrụ na ha chọọ na ọ dịkwa ha nwere ike ijikwa ya wee hazie esemokwu maọbụ nghọtafie dapụta n'etiti ha eme ya ọ dị ọsịsọ onye ọbụla enwe anwụrụ enwekwazi udo maka oge ụfọdụ ejeche na ụlọ ikpe eziokwu na a ga-ekpechi ikpe mana enwere ike na udo ama ndịkwarị. Ọ bụ anyị na ezi nwanyị Mrs. Ifeoma Roselyn Eziugwu bịara nọchite anya ndị INEC na ọnọdụ a wee kọwasịa oke na ọlụ dị ọrụ ha ihe gbasara ịhọ ọkwa pati primaries bụ anyị na ya kparịrị ọgbụgbọ n'ụbọchị nkịta. Biko ya ewutena unu ndị chọrọ itinye ọnụ mana ọ ga-adịghịzi ndị okwu ha na-abatazi biko ya ewutena unu mana anyị na-asị na izu ụka ọzọ n'ike Chineke ndị INEC ga-anọkwa ebe a ịkọwala anyị ka o si aga na ka esi ahọ ọkwa na oke na ọlụ dị ala anyị niile ịfụ na ahọpụtara ndị dị mma ka ha na-achị n'ọkwa dị iche iche na Naịjirịa. Ọ ga-adịrịrị ndị Igbo mma. Chineke gozie ndị Igbo.